Ofu nwaanyị sị ka njụ ajụjụ a ka agbala ife ndị mmadụ ga-agwụ ya. O wee sị, ọ bụrụ na nwaanyị na di ebili, o wee bụrụ na nwaanyị ka di wee nwee ego, wee ka wee nwee properties, ịghọta na wee na-enyelu di ya aka na sọpọtụ di ya ma di dapụ ịmaga olunu. O gosi na nwaanyị afọ dị in charge ka o gosi na nwoke afọ dị in charge, like o melu that man less of a man maka na ife fa nwere na nke nwaanyị nwere ka nke na di esi anya nwere ihe niile ọ nwere bifo nya wee nụbịa ka o tinye n'afịa ka o wee gosi na ọ fụrụ ya n'anya, ka o wee prove olie na ọ bụrụ ya nwado onye charge, ka o wee prove olie na ọ da control ya, ka o wee prove olie na ezigbo nwaanyị ka ọ bụ, ka o wee prove olie na nwaanyị ọ bụ ezigbo nwaanyị na ọ na-respect di, ka ndị mmadụ wee kwụsị ịmụ ya amụ, ka ndị mmadụ wee kwụsị iji egbe asịrị, ka ndị mmadụ wee malụ na ọnya nwado in charge. Ị ga-eme ka ị wee prove your love? Ka ị ga-asị mba na ihe a bụ ihe ị nwere bifo iwe nụba di na di gị ekwesịrị itinye anya na ya? Kedu nke ị ga-eme just to prove your love to your husband? Chetakwa na nwoke ka ọ ba ndị nwoke Igbo na ịbụ nwaanyị nọlụ n'okpulie. Ị ga-eme to prove your love to your husband ka ọ na ịgba mmie? Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.